Chineke, ọ bụ Igwe Royal Majesty, Igwe Kris, Chinedu, ọ nwere afọ nke ọzọ ọsọ na mma na ọ sị na ya na-etinye nri nke ahụ ife mena Onyekwulujeeze malitere ya iji kene Chineke ekene n'ọrụ ọ rụrụ n'ahụ ya. Ọ ga-akwụrụ dịka ihe ịrịba ama dịka onye Chineke fụrụ n'anya, bụrụ ihe ịrịba ama nyekwa ndị ọzọ ịmata na o nwere ihe ọbụla anyị bụ dịka mmadụ, ọ ife Chineke ihe ga-eme. Ndụ anyị dị ka anyị were ihe jere Chineke anyị ozi. Ọlụgo ọlụ a na-alụ ya mana a ga-arụsị ya n'afa Jizọs. Ọ masịrị Chineke ka ọ nọrọ dị otu a dị, mana otu ọ batara n'ebe a n'ụbọchị taa, ọ ife ịrịba ama pụtara ihe anya n'ahụ. Ofu ekpere ka anyị ga-ekpe n'ebe a. Ekpere a bụ anyị niile ga-ekpe, mma agụpụta ya n'akwụkwọ nsọ. Ngụpụta ya anyị niile agụọ ya, anyị mezie ihe ndị ọzọ. Mana ọ ya amasị nke onye ọbụla tinye foonu ya na silent, maka na anyị nọ kịta in the presence of God. Achọrọ m ka nwee ihe ọzọ a na-anụ karịa ekpere a anyị niile ga-eji ofu obi wee kpee. Ị ga-eji obi gị kpee ya. A simple prayer in the Bible. Onye kpere ekpere a bụ Nehemaya. Ya onwe ya ọtụtụ ọlụ Chineke, ozi o jere, n'agbanyeghị otu ihe si wee dịrị ya, mana o ji ebere Chineke na ike nke Chineke nyere ya rụọ arụ ya ụka wee jee ozi Chineke nyere ya, wee kpezie ekpere a nke m na-achọ ka anyị niile soro wee gụọ ya, kpee ya n'obi anyị, mepụtakwa ya emepụta, na-echeta ya mgbe niile. Ekpere a dị na Nehemaya 13 verse 14.
Chineke m, cheta m n'ihi nke a, ehichapụkwala omume ebere m niile nke m meworo n'ụlọ Chineke m n'ihe ndebe ya niile. Ọ ga-amasị m ka anyị kwuo ya n'oyibo. Kedu Baịbụl oyibo nke anyị chọziri? Ọ bụrụ na anyị chọrọ to say it in English, we say that in English. Remember me, O my God, concerning this, and do not wipe out my good deeds that I have done for the house of my God and for his service. Because now kedu nnọọ ndị a na-eme anyị ụdị ihe a? Agwa m ụlọ gbanye ọnụ ọ tinye ya na silent ka ọ ghara maka ekpere ka anyị nọkịta for just a few minutes. So as I read it once again in English, you respond as a prayer before God. Maka ife Chineke ji Igwe mee, Chineke ama nchefunata ya, ọma nchefu ezinụlọ ya, ọma nchefu ihe niile gbasara ya. Chineke ga na-aga n'ihu na-anụrụ ya ọgụ, na-anụrụ ezinụlọ ya ọgụ, na-akwara ha ụzọ, na-agọzi ha. Ihe gbasara ha ga na-adị n'ihu Chineke mgbe niile. So you say after me, remember me, oh my God, concerning this, and do not wipe out my good deeds that I have done for this house and for your service. Now we are going to put Igwe Kris as we say it again. Remember Igwe Kris. Remember Igwe Kris. Oh my God. Oh my God. Concerning this. Concerning this. And do not wipe out. And do not wipe out his deeds. His deeds. His good deeds. His good deeds. That he has done. That he has done. For this your house. For this your house. And for your service. And for your service. In a moment of silence, I want you to say this prayer in all diverse ways for the family, for his establishments, and for all things concerning his well-being, his children, and others. Ask God to continue to fight for him. Ask God to continue to be present and bless all that he left behind. Oh Lord, hear our prayers. Almighty Father, we thank you that you have remembered your son, Igwe, Dr. Sir Kris, Chinedu, Onyekwulujeeze, who loved you so much, and out of his zeal commenced this mighty edifice as a chapel unto you, named Lazarus of Bethany Chapel, University of the Niger, Obonia. We thank you, dear Lord, for the grace that
abided with him. Now that he has come to be with you, continue to remember him. Amen. Remember the children. Amen. Remember the works of his hands. Amen. Do not wipe out anything concerning him. Amen. Lord, we pray that you will defend and protect and cover all that belongs to him. And Lord, prosper the ways of his children and his family. Amen. We pray you, Almighty Father, let his friends and well-wishers also love the works which he has started. And by your grace, that they will put hand, that this remembrance will never be wiped away. Amen. We commit all that will be done throughout today and the rest of the time to according honor and fitting burial. May it be ordered by your governance. Take absolute control. And bless your children. Bless all those who will come today. Bless everything that will be done in your name. We pray through Jesus Christ our Lord. Amen. Unto God's gracious hand and keeping, we commit the body of his servants, Kris, Chinedu, Ifeanyi. The Lord who made you, who has called you, may the remembrance of what you have done never be wiped out. Amen. May your rest be in peace, and your presence in the very presence of the Lord Almighty. And may the covering of the Lord of hosts be upon your family, upon your friends and well-wishers. And may the things which you have done be like a seed planted that will grow continually. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Amen. The Lord be with you. And also with you.
Shutting down now to continue in a moment.